Igbo ndị ọma na-ege ntị ndewonu. Onye nna n'olu ya taa enwe onye ọzọ bụ na-abụghị Maazị Egwu Ikenna. Unu lee anya, unu ga-afụ nwaanyị ọma mụ na ya nọ nga taa. Tupu anyị agawa n'iru, m ga-enye ohere ka ọ kọwaa onwe ya ka unu mara onye mụ na ya nọ. Ndị be anyị ndewo. Ndewo. Afọ m bụ Nwada Chinonyere, mana unu nwere ike ịkpọ m Nonye. Nwada Chinonyere m ndewo. Obi dị anyị ụtọ dịka ịnọnyere anyị na ụlọ ọrụ Silem TV taa. Igbo ndị ọma na-ege ntị, dịka anyị na-aga n'iru, e nwere ọtụtụ isiokwu na ajụjụ ndị ka anyị ga-ajụ Nwada Chinonyere nke ọ ga-aza anyị. Ya bụ isiokwu nke ụbọchị taa bụ ụdị uwe ụmụ nwaanyị na-eyi. Igbo ndị ọma na-ege ntị, dịka anyị na-aga n'iru, e nwere ihe ndị oyibo na-ekwu si na the way you address is the way you be addressed, nke pụtara na otu isi jikere bụ otu a ga-esi wee gwa gị okwu. Nwada Chinonyere m, ihe anyị chọrọ ịjụ gị na ụbọchị taa bụ ka ihe ị chere gbasara ụmụ nwaanyị ndị nke na-eyi efe na-eyewa ahụ ha oye n'ọnọdụ na ha yi uwe. Daalụ maka ohere a ịbịa ebe a n'ụwa n'ụbọchị taa. Ịjụọ m ihe m chere gbatara ọtụtụ ndị eji enyebe ahụ onye n'ọnọdụ na ha na-eyi akwa, mmasị na ụfọdụ n'ime ha n'ọgbara ọhụrụ a na-asị na ọ bụ otu ha si egosi ụdị mmadụ ha bụ, na ụdị mmadụ ha bụ n'ime ha, otu ha ga-esi egosi site n'akwa ha na-eyi. Ụfọdụ ọ dịkwa ka ndị na-ese ihe na ahụ asị na ha na-ese ya igosi ụdị mmadụ ha bụ. Kee ụdị mmadụ ha bụ? Ọ pụtara na mmadụ iyewe ahụ ya ọnụ pụtara na onye ọwụwa bụ akwụna, ka ọ pụtara na o bidoro gbawa akwụna ọhụrụ? Ka ihe ha na-achọ igosi? Ihe ha na-achọ igosi bụ, ma ọ bụ m ga-asị na otu ihe ọzọ merụ ha ji eme ihe anụnwa, maọbụ ihe ha na-achọ igosi bụ na ha na-achọ iso n'ihe ọgbọrọ ọhụrụ anụnwa na-eme. Maka ọgbara ọhụrụ anụnwa na-egosizi ndị mmadụ na ọ bụ na iyiho akwa na ụdị o nwere ụdị ya bụ iyiri akwa akpọọ gị na ịmarụ mma, maọbụ na iso na nke na-eme. Mana ọ bụ na iyi ha akwa otu ahụ, ọtụtụ ndị ga na-agụ gị like ndị oyibo na-akpọ old school. So a ga-asị na ịbụ onye mgbochi maọbụ ndị kara nka. Ịjọ m ga-asị na ọya nwabeli ya. So otu ahụ mere ha ji eme ya. Ihe na-achọ ịkọwa ọ pụtara na mmadụ iyewe ahụ ya oye pụtazi na onye ọwụ mara mma? Ihe ọ pụtazi na ndị na-ejewe ahụ ha oye amaghị mma? Ihe na-achọ ime ka anyị mara. Ọkụ ịma na ọtụtụ ndị, onye ọbụla nwere ka o si eche nke ya, onye na otu o si eche, onye na otu o si eme ihe ya. Ndị a na-eyi otu a bụ otu a ka ha si eche, and ụfọdụ oge nwere ihe ị ga-agwa ha ga-eme ha ka ha kwụsị iche otu a, maọbụ ka ha tụgharịa ya, maọbụ ka ha chegharịa ya. So ihe ọbụla otu a ha si na-eyi akwa ha bụ otu ha nwafọrọ nọ nke bụ kachasị wee ma mma, otu ha nwafọ nọ ya ka mma. Mana ị chere na ihe dị mma nwaanyị iyewe ahụ ya oye? Ịjụọ m nwa, mmasị na ọ bụrụ ihe dị mma nwaanyị bụ ahụ ya oye. Nwaanyị kwesịrị ịnọ ịkwanyere onwe ya ugwu, yiri ezigbote akwa, ichie ahụ ya ọfụma. Ịma na n'oge gboo n'ala Igbo, ihe abụghị ihe eji wee mara ụmụ nwaanyị, n'ihi na n'ala Igbo n'oge gboo nwaanyị ga-eyichi ahụ ya ọfụma, hapụ ị na-eyewe ahụ ya oye. Mana gị lee anya na ndị nke agbara ọhụrụ a, ị ga-afụ na ọtụtụ n'ime ha na-eyewe ahụ ha ọnụ. Ụfọdụ na-eyewe ahụ ha ọnụ na-agazi chọọchị. Mana oge gboo ihe awụ ha otu ọ dị na omenala Igbo, n'ihi na omenala Igbo nwaanyị ọbụla ga-eyichi ahụ ọfụma. Ọhịa eji wee manya. Mana ịma ndị nke agbara ọhụrụ a na-eyewezi ahụ ha ọnụ na-aga ebe ọbụla ha chọrọ ịga, nke na-ekwesịghị ekwesị. Ihe m chọrọ ịjụ bụ, ọ pụtara na ihe ndị a na-eme otu ugbu a na ọ pụtara na ọ bụ otu nne na nna si zụọ ụmụ ha, ka ọ pụtara na ọ bụ ndị enyi ha nwoke maọbụ ndị enyi ha nwaanyị maọbụ ndị ọyị ha na-eme ha na-ejikọ otu a? Ka ihe ị chere na-akpata ihe a? Ịjụọ m, o nwere ike ịbụ otu nne na nna ha si zụọ ha, o nwere ike ịbụ ọyị ha nwoke, o nwere ike ịbụ gburugburu ebe fa nọ. Na abịa na nke nwere ike ịbụ nne na nna ha, mmasị na ụfọdụ ndị nne nwere otu ha si eyibo ụmụ ha ka mgbe ha ka dị n'obere. Na ụmụazị ahụ ha tolite, ha esoro ụkpụrụ ahụ, yiri akwa ahụ na-aga. Ụfọdụ ndị nnekwa ga na-eyibo ụmụ ha ezigbo akwa, mana akwa ha nwa na onwe ha na-eyi abụrụ ezigbo akwa, ọ dị ezigbo ụmụ ha ezigbote ihe, ọ bụrụ ezigbo ihe ha ga na-elekwasị anya. Na mgbe ha tolitezi, ha ebido yibe otu ahụ. Ndị nne ha na nna ha ma nkwunwe ihe ọbụla, maka na otu ha nwa na onwe ha si eyi akwa, onweghị ihe ha ga-agwa ụmụ ha. Na ụfọdụ n'ime ha kwa nsi na ụfọdụ bụ ụmụ enyi ha ndị nwoke. Ụfọdụ ụmụ nwoke nwere ike ha bata n'ụlọ ha na-asị na m pụọ n'iro na nna afụgasị ndị na-eyi ezigbo akwa, mbatazie n'ụlọ gonwa ejicha akwa yiri ka mgbe eke. Enwere ihe m chọrọ ịjụ gị. Enwere ebe ị pụtara kwuo na ọ bụ ọtụtụ ndị nne na nna na-eme ụmụ ha na-esi otu a na-ejike, n'ihi na ndị nne na nna na-eyewekwa ahụ ha ọnụ ma ha na-ejike, ma na-eyiwe ụmụ ha uwe dị mma. Ụmụ ha toliteweza, ha ewelekwasịwa nne ha anya wee yiwe ụdị akwa ahụ. Mana e nwere ọtụtụ ndị nne na nna ha
nne ha na-eyi ezigbo akwa na-eyichi ahụ ya esikwa taa wee zụọ ụmụ ha mana ụmụaka atọ ha wee yiwe efe na-eyewa ahụhụ na ebe ahụ ka nke ọyị nwoke na gburugburu ebe fa tolitere bịaziri ndị ahụ bụ ndị na-eyi ezigbo akwa na-eyi akwa na ndị enyi ha maọbụ ndị ọyị ha nwoke na-agwa ha oge ọbụla na enu ka isi eyi ịma iyi akwa ka ndị ọgbọ gị ịma iyi akwa ka ndị ubochi ndị ejimeti si eyi akwa apụtazie na ha feel ezi maybe inferiority complex anaghị filizi na onye nke a gwakarịa na m ka nche obere m ka m tara igodo akwa ọfụla a na-eyi fim malizie ya enwere ihe ọzọ i kwuru gbasara na di ya nwere ike ịpụ n'ezi si na ọ na-afụ ụmụ nwaanyị ndị na-ejigasị akwa dị aṅa na ya bata n'ime ụlọ ya nwa na-ejike ka Mgbeke ị chere na ọ bụ ụfọdụ ụmụ nwoke na-eme nwunye ha maọbụ ndị enyi ha nwaanyị na-eme ejike wee na-eyewa ahụhụ ya o nwere ike ụfọdụ oge achọghị m ịza ya gbowa m si n'ọya nwa maọbụ na ọbụrụ ya nwa ma ụfọdụ oge ọ na-abụkarị ọ bụrụ na ọ na-abụkarị mana ụfọdụ oge ọ na-abụ ihe kpatara ya ajụjụ ikpeazụ anyị nwere ịjụ gị ebe a taa bụ mmadụ onye jikere wee yewa ahụ ya oghe agwaga okwu otu ọ na-achọ ha na onye gwaga ya okwu kee onye chere bụ ya nwa onye na-emeteghị ya ọ onye jikere wee yewa ahụ ya oghe ka onye gwaga ya okwu n'ihi na ịmara ndị oyibo si na otu mmadụ si jikere otu a ga-esi agwa ya okwu n'ihi na ọ na-eme ụfọdụ ụmụ nwaanyị jikere otu ahụ wee pụta na-agwa ha okwu ha wee kwuo ọtụtụ ihe ndị dị iche iche na akparịga ha mana gị lee anya ị ga-afụ okwu ndị oyibo okwu na otu mmadụ n'ihi na n'obodo anyị na-enwe ya na ndị na-ejike otu ahụ bụ ndị akwụna ma ọ bụ ndị na-emejuga ihe dị aṅaa ka ihe chere n'ihi na enwe ụfọdụ ndị na-emegha ha ndị na-agbaga ha akwụna na-ejike otu a mana ị mana n'obodo anyị a na-ahụ onye ọbụla na-ejike otu a dịka onye akwụla maọbụ onye na-eme ọtụtụ ụmụ ọrụ dị aṅaa ka ihe chere ma gbasara otu esi agwa ndị a okwu n'ihi na ụfọdụ na-eme a na-agwa ha okwu otu esi agwa ndị akwụna ya enweghị iwe n'ihi na ha abụghị ndị akwụna ka ihe nwere ịgwa ndị dị otu a ịjụọ m ajụjụ mbụ ejụrụ m ga-asị na ọ bụ onye yi akwa bụ onye kpatara eji agwa ya otu a dịka isi kwuo na a na-agwa onye okwu otu onye si jikere ya a na-agwa onye okwu otu onye si jikere nwoke ị ga-esi jikericha ọfụma mmadụ abịa na-akparị gị akwa ndị be anyị sịkwa na afịa ọma na-ere ogbe ya onye ma iyiri ezigbo akwa marụ mgbe onye pụta kama ọ ga-agwa gị ya ọzọ ga-asị gị china na-emakakwa na akwa iyi mara ezigbo mma so ọ bụ onye ahụ yi akwa kama ya si na o si n'aka ya o nwere ka ị ga-esi yiri ezigbote akwa pụta iro mmadụ apụta na-akparị gị na akwa ahụ iyi so ịjụkwa m ga-asị dịka ajụjụ nke ọzọ ịjụ ka ihe nwere ike ịgwa ha mma gwa ha ọ bụ na ị mara na ị chọrọ ka mmadụ gwa gị ya dịrọ mma n'ihu yiri otu isi chọọ ka mmadụ gwa gị okwu otu ọ bụ na isi chọọ ka ndị mmadụ si na-agwa gị okwu yiri otu ahụ wee pụta ọ dị mma ikwutechala ya nnọọ ọfụma tupu anyị abịa na isi njedebe n'ikpeazụ ka ihe nwere ịgwa ụmụ agbọghọbịa ibe gị ndị dị otu ede ndị nka na-etolite etolite nakwa ndị na-elekwasị gị anya ka ihe nwere ịgwa ha gbasara otu ha ga na-esi wee na-ejike a sị na onye ma ihe dị mma mee ya ịmara ihe dị mma mee ya onye ọbụla na-eme ihe amarago na ihe ọ na-eme adịrọ mma onwe ndị na-eme ihe they just justify their actions they be like na dịka isi kwubo mbụ ndị na-aga ụka ha eyiri akwa pelimpe ijuo ha sị gị na ụka dị n'obi because ihe mere ha ji ekwu na ụka dị n'obi maka na ha ma na akwa ha yi adịrọ mma ọ bụ na ọ dị mma ha ma nkwu na ụka dị n'obi na ịmara ihe dị mma mee ya eyi na emena maka na ndị ọzọ na-eme ị ga-soro ha mee bụrụ onye nke onwe gị be your own self don't be what other people are be na bụ na ihe society wetara today bụrụ onwe gị express like show yourself the way you are and dress properly yiri ezigbote akwa pụta iro abịa na ịpụtaba iro isi ka iyi dịka ime ihe na-ewu kịta ka ime ihe ndị ọzọ na-eme nwekwara ike ime ihe ndị ọzọ na-eme ifuo ụzọ ọ dị mma Nwada nọnye obi dị anyị ezigbo ụtọ dịka ị wepụtara ohere gị wee nọnyere anyị na ụlọ ọrụ Silem TV n'ụbọchị taa anyị na-ekele gị wee na-asị gị jide aka nga iji na ka iji ka mma Igbo ndị ọma na-ege ntị ụnụ anụla anụ ihe Nwada nọnye kwuru gbasara ụmụ nwaanyị ndị na-eyewa ahụ ha oye n'ọnọdụ na ha yi uwe na ihe na-akpata ya gị lechaa ya bụ onyonyo ga-agba mbọ kesaa ya ka o ziruo mmadụ niile ntị Igbo ndị ọma na-ege ntị ọ ka bụ na ụlọ ọrụ Silem TV ka anyị si na-ewetara n'ozi a n'oge dị ugbu a daalụkwanụ